Ndewo Igbo bụ Igbo, ana m ekene unu ebe ọbụla ị nọ na-anụ olu m, ụtụtụ ọma, ehihie ọma, anyasị ọma, ebe ọbụla mgbe ọbụla iji nụ olu m. Ọ ka bụkwa nwanne unu nwaanyị Chinọnyere m aka Lady Queen dịka eji mara m na peji m. Abịa nke mụ na unu nọrịa taa ka m kụziere ihe gbasara ọfọ, osisi ọfọ. Ọfọ anyị na-ekwu okwu ya so n'otu n'ime osisi Chineke ji gọzie ana Igbo, mana ndị Igbo na-enye ya nsọpụrụ pụrụ iche n'ihi ihe ọ na-arụ. Ọfọ m na-ekwu okwu ya bụ nke ahụ a na-eji agọ ọfọ, ndị ichie na-ejide n'aka ma ọ bụrụ na abịa imeziri mmadụ na ibe ya okwu, maọbụ abụrụ ebe ileba anya na esemokwu, abịa asị weta ọfọ. Onye ka ndị Igbo na-eji ekwu, ha sị oji ọfọ ga-ana, maọbụ ha sị gị na mmadụ mee ha sị ejikwara m gị ọfọ, ejiri m gị ogu. Ọfọ na-egosi eziokwu. Onye ji ọfọ, osisi ọfọ a na-egosi onye kwuru eziokwu, onye okwu ya na-agbagha agbagha, onye aka ya dị ọcha. Onye na-emegbu mmadụ maọbụ onye mere arụ agaghị ewere osisi ọfọ ya sị na ọ na-abịa iju ogu. Ọfọ ha na-eji ajụ ogu ka m chọrọ ka anyị nebe anya na ya. Tupu ewepụta ọfọ nke a na-eji ajụ ogu, o nwere usoro ọ na-agbaso tupu ya bụrụ ọfọ enwere ike iji jụọ ogu. Nke mbụ, na ọfọ ahụ ga-eji aka ya dara onwe ya n'ala. Ọ ga-eji aka ya dara onwe ya gbawa ụzọ abụọ, otu ihu eche ihu na otu agalaba eche ihu na ọwụwa anyanwụ, agalaba nke ọzọ chi ihu na ọdịda anyanwụ. Mgbe nke a ga-eji mara na ya bụ osisi nke eji agọ ọfọ maọbụ nke eji ajụ ogu. Ọ bụghị onye ọbụla ga-eje weta osisi ahụ. Ndị nwere ikikere iji weta osisi ahụ aka ga-abụ nwa okorobịa na-enwebeghị mmekọ ya na nwaanyị ọbụla, maọbụ nwa agbọghọbịa ya na nwa okorobịa na-enwebeghị mmekọ ọbụla. Ọ ndị nwere ike ịga tụtụtụ osisi ahụ, ha weta ya, ha agaghị ewere ya asịsị na ọ bụ osisi eji ajụ ogu. Mba, a ga-ewejere ya oji ọfọ. Obodo wụna nwere onye a na-akpọ oji ọfọ na be ha. Ọ na-abụkarị dibụ ụlọ, onye okenye mara omenala nke ọma, maọbụ dibịa akara aka, a na-aga ewegara ya. Ewegara ya, oji ọfọ ga-abịa pịsịmacha osisi ahụ, ọ pịchịcha ya, abịa wakee ya. Dịka ndị Igbo kwenyere, a na-abịa kpee ekpere n'ime isi ya, kpọkuo ndị nna nna, tụọrọ ya mmanya ọkụ, nyekwa ya ọjị, tupu asị na nke a bụrụla osisi ọfọ nke eji ajụ ogu maọbụ ọfọ dị ire. Mgbe ahụ emere ya, ya wakee ya, ọ bụzikwa ọfọ nkịtị, osisi nkịtị, ọ ka bụzi osisi nke eji ajụ ogu. Onye ọnwụ na-ajụ ya jụọ ogu, ogu ya ga-ezu, ọ ga-abịa na mmezu, dịka ha na-asị na oji ọfọ ga-ana. Onye arụrụ ala maọbụ onye merụrụ ala maọbụ onye merụrụ obodo, ọ naghị eji emeta osisi ọfọ na ogu aka were jụọ ogu. Ọ ga-abụrụ onye aka ya dị ọcha. Nya ka eji si na osisi ọfọ bụ na-egosi mmadụ kwụrụ n'ụzọ eziokwu. Eji maka na ihe ọmụmụ anyị nke ụbọchị taa dabara adaba. Na ihe onyonyo m ọzọ, m ga-akụziri nke bụ mkpịsị osisi ọfọ na nke bụ osisi apịrị apị na mkpụrụ ọfọ. M ga-akụziri anyị ihe gbasara ya. Tinyere m aka na metụrụ m aka na akara ịhụnanya, tụpụrụ m otu okwu maọbụ abụọ na comment section gbasakwa ihe